chiri ọzọ na mba nwoke mba nwaanyị ndị ọkụ mmakpa azụm ogbugbu nne bịa nwa ndụ dobe nne bịa nwa ndụ ụra asị bịakwa nwa ndụ agbakọ m ụgwọ ọmụma ndụ gbakọ ụgwọ abụrụ oge nne bịa biko bịa na ụra asị eji igbo biko gbakọtebe ihe udere biko bịa na ihe ama bịa na ụkwụ ụgbọ bịa na ihe odere bịa na ikpu ntu akwa ọbụbụ iyi ogbu ebe eze nwaanyị ihe ojii iyi nkwụkwọ ogori ndị ọkọ biko gbakọtebe a na-ekwe biko bịa na ngene biko bịa mmiri etiti biko mata na ọzọ bịa n'ụtụtụ gbe mgbe n'otosi biko na-ekwe ya aka ndụ loke bichi ma ọfụ na ogogo na religion ndị ichie dọrọta na ndị jerozi chọọchị akpọrọ ọfa n'aka ezumezu ezinụzọ ndị igbo ndị ọma ndị ọma azụm ike ọra mụ na ọnọdụ mkpọkọkọ nwere ya kụkọ asatụ nke ndị ọka aka ndị ya mara ma na anyị n'aka ndị ma na anyị n'aka ma na anyị nọkọta azụ ọnwa na ezumezu ọnwa ndị mbụ ọnwa ndị egere ọnwa na-emere ọnwa ndị emere bebukọ na ekwenye aka ndị jele jele buka ma fọrọ m n'ozu ndị ikuku asị n'ihe ọnwa dị amara aka nzu wee na-asị ndị osi n'aka ebe ndị mere ndị na-enyefe oke ma a na-eme nke dị mma makwa dị aka nzu azụ m ife dị mmanya dị anya ife dị mmanya dị akpụpụta azụ ife dị mmanya iji ụkwụ ife dị mmanya aka aka ụkwụ aka ihe mgbe ma ị na-arịa karịkwa ka nna gị ugbu a na mgbe niile n'ebe a na-etu iyi ọ bụ ji ka m na-awa wee na-asị ọgọ nwe ka onwe ugo nwe nwe ana m awa ji ka azụ mụ na ya na-awakwa ji maka asị ọtụ ọnwadabe na ọgbara ikwu na oche ikwu na ojebe ndị ọgụ ọ bụ ọbụ ikwu ịtọ wee na-asị ana Anambra na Imo ana Abịa ana Enugu ana Ebonyi ana Igbo niile zuru oke ana Oduduwa ana Naijiria ala Afrịka na ụwata ụwa niile ogbe ihe na-ewere m mma wanye na ji wee na-asị ndị mbụ ndị egede awaghị m ndụ nwa n'ụzọ ọganihu nwa n'ụzọ akakụ nwa n'ụzọ awaghị n'ihe ọma nwa ọnọdụ ọma mmụọ ntụchi mmụọ mmụọ ntụchi mmadụ mmụọ ntụchi eke mmụọ ntụchi oyi mmụọ ntụchi ọbọtụchi ngwọta ka nna awaghị nya bụ ụzọ unu atụchiri anyị unu atụchiri ụmụ anyị wee na-asị akpụrụ nwa nwaanyị isi taa akpụpụtara ndụ kpụrụ ọnwụ kpufuoro wee sị ihe na ụbọchị naanị ihe ọma niile anyị bụ n'uche nya mejuo karịka ga gụrụ ugbu a na mgbe niile dị eze a na odegwu onye nwere osimiri onwe na kpakpando n'ọkụ ụkpaka nye ga nji asị ndị mbụ bịa rie ji ndị egede bịa na irie n'iji ndị mere ife mbụ ndị mere ife egede ndị mere ife dị mma ndị ichie niile tọrọ taa na ọdịnala ndị mere ọdịnala mbutiri ube ndị mere ọdịnala mere dibia ndị mere ọdịnala ji ozi ọla Enugu agwụ egwu ahụ na-eme akpọkue ndụ chi bụ eze ọnụ ọha ezi ọdị nwe ka akpọkue ndụ nna mgbọrọgwụ ihe anyị chukwu chi ọkpara ụzọ ọma akpọkụrụ ndụ ọkpara akụdịna ngwa kacha na Naịjirịa ga-akpọkụrụ ndụ akpọkụrụ m onye ma dịka n'ụtụtụ oke nwa ichie kpọkuo do na okeke dị otu si abụka obiọma kpọkuo azụ ụka enyi ime ọha ma dịka obi ezi dịka etegete ọgaranya ngana nwoke jere mbatụrụ ugo otu mkpụrụ nwa ee ọnwa na-eti na ọha na-eti na nzuzo na-ekwe na iji bụka ozuzu gwezugbe ka unu heri ka unu heki ihe na iji ọhụụ ife dị mma mere anyị anya ma nwụcha anya ma mfuchu tata igbo mmanụ igbo mmanụ ugogbu zuo